Hello everyone, good morning, good afternoon, good evening, wherever you're watching from. Welcome to my channel. Welcome to Wanda Ngozi channel. Okay, today we'll be looking at a very interesting topic: parts of a tree. Parts of the tree. Akụkụ ukwu osisi. Akụkụ osisi, akụkụ ukwu osisi. Parts of a tree. This topic is to enable you know the different parts of a tree, the different things, the different parts that makes up a tree in Igbo language, what they are being called in Igbo language. Number one we have is mkpaakwụkwọ. Mkpaakwụkwọ. Mkpaakwụkwọ, leaf. Mkpaakwụkwọ, leaf. This is a very parts of a tree amara nke ọma. Ihe a bụ otu n'ime akụkụ ukwu osisi amara nke ọma. Mkpa akwụkwọ. Mkpa akwụkwọ, leaf. Mkpa akwụkwọ, leaf. What we have is alaka. Alaka. Ma ọ bụ gị kpọọ ya ngalaba. That is the branch. Alaka. Alaka. Ma ọ bụ gị kpọọ ya ngalaba. That is the branch. That is the branch. Alaka. Ma ọ bụ gị kpọọ ya ngalaba. That is the branch. Nke atọ bụ mkpụrụ osisi. Mkpụrụ osisi, the fruits. Mkpụrụ osisi, fruits. Mgbe ụfọdụ ndị mmadụ na-ewe ya na ọ bụ naanị mkpụrụ osisi bụ ihe kachasị mkpa na osisi, mana n'ụfọdụ osisi ọ bụghị mkpụrụ ya kacha mkpa. A na-eji mkpa akwụkwọ ya eme ọgwụ a na-eji agwọ ọrịa dị iche iche. A na-eji mgbọrọgwụ ya, a na-eji ọtụtụ ihe, mana n'ihi na ọ bụ sọ mkpụrụ osisi nke e were na-atọ ụtọ a na-atinye n'ọnụ na-aba n'ọnụ, ya mere ndị mmadụ iche na ọya kachasị mkpa. Mana taa mara na ọ bụghị naanị ya dị oke mkpa, dị mkpa n'ebe osisi nọ. Nke anọ bụ mgbọrọgwụ, roots. Mgbọrọgwụ, roots. Mgbọrọgwụ, roots. Very important parts of a tree. Nke ọzọ bụ azụ osisi. Azụ osisi. Azụ osisi, back. Every tree has a back. Osisi niile nwere azụ. Azụ osisi. Ọzọ dịka ibe ya bụ ododo. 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 Ma ọ bụ ndị ụfọdụ na-akpọ ya ifuru. That's the flower. The flower. Flower. Ododo ọ bụ ifuru. These are the parts that makes up a tree. Nke mbụ bụ mkpa akwụkwọ. Mkpa akwụkwọ, the leaf. Alaka ma ọ bụ gị kpọọ ya ngalaba, the branch. Mkpụrụ osisi, fruits. Mkpụrụ osisi, fruits. Mgbọrọgwụ, roots. Mgbọrọgwụ, roots. The back of a tree, azụ osisi. Azụ osisi, back. Azụ osisi, back. Anyị enwe ifuru, flower. Ifuru, the flower. Thank you. This is where we'll be ending our lecture for today. I hope you do find this lecture interesting. Do well to follow us, like, share, and subscribe to the channel. We promise to bring you more interesting topics. Thank you. Bye bye. Love you.